ihe ahụ yi n'isi ka esi m akwere ya akwe. Ne ya akpakọrọ ya ọnụ wit isi ma akwere ya akwe. Ne ya. A na-ewepụ ya ewu. Ọwụla mere gị ya ga-adara iwe afọ dum. Ama m. M gaa n'iru ma dị ntazi. Gaa n'iru ma m. Abịakwala bịa sị m butuo vidiyo gị. Kwe na ihe nna gwa gị na. Dewa kere ekwentị gị n'ala gị binye ọtọ l'azụ. Okay. Tọọ na ọ lewa anya na wọọlụ. Tọọ na ọ lewa anya na wọọlụ. Tele unu niile yichara drawing board taa. Kunu vukwe na otele drawing board bịa nga. Lewa anya na wọọlụ otu nwa asị ọpụpa. Gaa were foonu gị. Aha gị. Aha m wụ Chinonyere m. Dị afọ ole? Adị m 28. Ị mụọla nwa n'ụlọ? Mba, amụbeghị m. Ị lụọla di? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ, nna m anwụgo. Nna gị ọnwụọ na? Next month ga-eme ya 1 year. Oh, thank you. Gịnị gburu nna gị? Ọ yara ọya. Ọ yara ọya. Ọya gịnị gburu nna gị? Ọya obi. Obi mgbu. Ọnwụ. Obi mgbu na famili. Mma gị ọlụgharịrị di? Mba. Dewe na akara ekwentị gị ofu ebe ka ime gị aka otu a ọwara ya gwa gị. Ewe n'iwe. Ama m ihe tụza gị unu. Na-ele anya ebe a nwa ma mewata. Dewe anya ebe a ka e were anya ele ebe ọzọ. Ka ọ bụ otu a ka anya gị. Ana m ene gị anya, gụwa ka m na-ene anya, nene ya, ana m ene gị anya. Mụnwa ka ile. Ị rụọla nrọ papa Iwota mbụ? Mba. Ị ga-aṅụ amụ na nrọ? Mba. Nkọtala gị na nrọ mbụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Sọsọ abụọ. Aha ha? Ebuka na Obinna. Ebuka o ji aṅụ ya ara? Mba. Obinna o ji aṅụ ya ara? Ara aka ịkpa kọwa ara aka nri. Ọ bụkwa. Olee ihe ilega ara gị anya? Ha na-abụ. Ara aka ịkpa kọwa ara aka nri. Gaa na-ele jee were anya ejiga ara gị. Ha na-abụ. Nna-achọ ichete ma ma họzi m na otetugo. Ha na-abụ. Ị ga-alụ onwe gị aka? Mba. Ị ga-eji okpu eme ka ọ iji eme weta atụ? Ana m eji okpu eme. Ị ga-epu ụzọ arịgoro ka ha na-epu ụzọ arịgoro? Ha na-ebu ụzọ arịgoro. Ị na-aṅụ amụ? No, sir. Sela otele gị pichọ mbụ sedara nwoke na WhatsApp? No, sir. Oke otele ọ ghaara gị mbụ? Sir? Oke otele ọ ghaara gị mbụ? Gịsị m saa? Okay, mba. Eji enyi ole ụdị mkpu ị na-eti? Ana m eti mkpu. Mkpu kpọkịrịkpọ. Bonu. Ọṅụṅụ bonu.
Genotype of AA. blood group. O positive. Kebishna na yana. It's in Port Harcourt, sir. Yancy. Otele Neba. Who call us decided not to look out on a buying. They call number. In a walk meet here. On a mecodic invite. Within that locality, to police station or not within that area. Or him to come why not by Okay. name from today on forth. They garage is stone within in a gano loan you to Tadia Mama Kayan again about you. When I hear now working now. Yes, sir. Then Yes, I sir. put now one year what I will have Toby. Dalo, for your phone number, congrats. Okay. 091 512 65175. Don't forget Biara. Mba. You don't forget Biara. Yes, sir. Yes. Look at me very well. You know that laughter. I don't want it from you. From here. When I hear now what now? Yes, sir. Yes. When I hear now what now? Yes, yes. When I'm a bring me push. I told that touch here none of it. Don't forget Biara. Yes. It's all I'm telling you. Macolology. Yes. After keep a watch it. Oh, I forgot not to see Captain. Can we short together where I am? Wait. Look ugly me who. I'm serious. Why you laugh at me? No, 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 no. You put that in a unity. But I know I never have any one called you. Pretty aware. Sir? You know I never got but you have one doors on my Facebook, more than internet. So pretty aware. Okay. Nganiru. Mm. So what can I question again and a billion of your last? The way an ala, get last. Okay. She is back and forth. Maybe she doesn't know right. Oh, wait. Ah, then. Comfort. Oh, dear, hang on. What part can you see it like I'm going to call? She felt to try so. They got comfort. Comfort. Oh, dear, hang on. In their folder, 37. in it, I said, we look at it. Hello, Nam. Moto, Higa, more than Good afternoon, sir. let him wear picture walk at in a deep while log one on here. Oh, one name wake, sir. I will try Lucy. Child, this, sir. They will repeat your walk at in a deep. Papa just square heap. You baby, who would take a magoko? It is full. 23, sir. You be angas and maybe. Okay, man, you know, like my bag, I got you have okay here. Nna Meishi. Oh, my condition to the Tory Ludy, or one nature Ludy, the logic Ludy. Ndị go njikere ịlụ di, sir. Okay, man, here I make a gap. I do have one dozen on my Facebook, my other internet. Okay, my account. Yes, sir. Ngani room again, Tazi. Yes, sir. The what can I quite again? I'll get billion to get last. Okay, sir. Let me go on. In where
Eh? Lazo, ye were kwaro. Tono, they were back a cookie. Tono, we back a cookie to the Kamagoko. The one you front to Tono Street. Tono, that were a phone. Again. Chinenye Joy, It's for left. 23 years. One a bear, I'm onye Anambra State, a bear and Anambra, Nnewi South, a bear and Newi, Ezinifite, a bear is in nifty. Ifite, Mpaka na maga had endo. eh, Kemishina and I. esi m Ibadan sir. Naga Harabala Nagambo. Mba sir, Mago Tielo no ni Mayambo. mba sir, Wapakano, Chilacamagoko. They were like a queen on. Yadiko Wigo Shigegushi. On the Liana Conway Homa. If I'm gonna game Ali, Jangoma, Malayana Conway Homa. All the Maracanã jam with Gwegwegwe. What can I be? No, my life from get where now. I'm quitting. You have forget on the way by Amiri. Magamiri, and where him. Iluboleti, mba, a one all. mba sir, Umunego, adify sir. Jerekerano. Mmegi ishi sir. No, Sadim Paya, when you're not there. Mba onwe. If I saw them, Maga, when you're. But agwọla ya. Okay. Family of Ara. Family, Biara. Oh, you return how many years? O yiri ya 2 years. Listen. I told that touching. Listen, Otishi Kwezo the man. Yes sir. What can I tell you? And when I've run out to the Hana Judge Naga long wine. Oh, you're not saying Logi Quesrema, Maro, no Lulu, Pam Chaprana, Ara di Lulu. And I heck on I go, Aro, what the heck? Get it, Konake. Here's the apple again, on that for now, because some England is open around in a family. Monyara from maternal side. Jawa Hakadi Keshini, Mba sir. Jangam. Mba sir. Bono says a gagging. If they go Makara, the Lulu, no, and Jaman can get a here. And we kill him again, my own media, and the happen here. Some no says that. You could talk at Garo from. You must go Academy. Otaga money to take our follow come. Oh, follow con sir. It's all out Otele again. I was up Wokembo. Mba sir. Mba. Janga Monaro. Mba aṅụnụbe m. Mbọsị m chọrọ ịṅụ m tete. Okay, now Yes. I'm on your pack of Wokrobia.
I feel me who ya, but the ammo the fresh. Okay. Amụ onye m ga-abụ ọṅụ amụ na nrọ. Ọmụ fresh amụ na nrọ. Nne, Sir? mgbe ị chetara enwere ihe amụ bidoro ọgụma gị? Mgbe m tetere ahụ abịa na-atọ m ụtọ, but onwe onye m hụrụ ga-tinye m. Okay. Is okay, ndonna. Otele ịtọ ụtọ. Nyụọla mamịrị n'ahụ gị mbụ. Mgbe m pee mpe, kịta adị m anyụzi. Iji agwụ ụra. Ma m rụọ ọrụ nnukwu, like nwee enough customer, mbata hie ụra, ndịsa tired, m gwọwa ụra. N'ụlọ onye ka ị nọ ihe a? Ihe a ụlọ nwanne m nwoke. Eji enyi ele ụdị mkpu ị na-eti. Saa, isi gịnị saa? Ọmụ awụsa gị. Eji enyi ele ụdị mkpu ị na-eti oji amụ eme ọgọ. Tụra gị etinye m saa. Eji enyi ele ụdị mkpu ị na-eti. Enwe m mkpu abụọ. Tinyere m ofu naanị. Okay, sir. Ogbo m. Na-eti. Ogbo m. Okay, spell ogbo m egbu mma. Nwayọ. Spell ya. Nke m ga-espelụ. Spell ogbo m. O. Aha. O-G. B-O. Ebe ọsịsọ. B-O. Ogbo m. M-U-O. Ogbo m. Okay. Congratulations. Thank you. Nwoke chọrọ m eshi Nigeria. Ya ọ na oshi Nigeria. Take note. Don't respond anyhow. Nwoke kpọ gị na phone gị gaga aza ya kwe na nna gị biko this is to every woman nọ Nigeria. Biko be careful who you answer. Ya ọ na visit kodi ọ na-achị ga go to police station. Gị make your entry. Or if the headquarters of that police, let a female police like you be aware. See your movement, hear your number. Very important. And number onye mere gị invite. Thank you so much. For your number. 081 33 082 903.